Igbo ndị ọma, obi dị anyị ụtọ iwetara gị njem nleta Onye Agha na Nwanne ya bụ nke ndị Soba Asụsụ Gị Initiative, bụkwanụ nke a kpọrọ Outreach n'onu Bekee. Onye Agha na Nwanne ya bụ atụmatụ ndị Soba Asụsụ Gị Initiative malitere n'afọ 2024. Nke a bụ agba nke abụọ ya, bụ nke afọ 2025. Soba Asụsụ Gị Initiative bụ otu kwụrụ onwe ya nke aka gọọmenti na-adịghị na ya, bụ nke na-agba mbọ ịkwalite nakwa ichekwa asụsụ Igbo. Ebumnobi Soba Asụsụ Gị Initiative bụ na nwaafọ Igbo ọbụla ga-ama asụ asụsụ Igbo, n'ihi na asụsụ Igbo bụ ejirimara onye Igbo. Ndị Igbo kwenyere na agbata obi onye bụ nwanne ya, mere ha ji were kwuo sị onye agha na nwanne ya. Ọ bụ nkwenye a ka Soba Asụsụ Gị Initiative ji wee malite atụmatụ njem nleta ha kpọrọ Onye Agha na Nwanne ya. Ebe a bụ ebe izizi anyị gbara ụkwụ na nke afọ 2025. Ngwa soro anyị ka ịhụ ka anyị si wee netegasịa ụmụnne anyị ụfọdụ. Ekene na-agakwara ndị niile nyere anyị nkwado. Anyị na-asị ka Chukwu gọzie ma kwụghachi unu mmaji pụrụ mmaji. Nwaanyị a, onye nke si n'usekwu pụta ugbu a, bụ onye izizi anyị bịara izute. Obi dị ya ụtọ ịhụ anyị. Anyị na ya karịrị nwa obere oge. Anyị kọwara ya ndị anyị bụ. Nna anyị ukwu a, onye nke gbanyere aka n'ukwu, bụ onye nke du anyị wee bịa njem a. Ọ bụ ya gwara anyị maka ụmụnne anyị ndị a, wee sị anyị na ọ ga-adịkwa mma na anyị bịara wee zute ha. Nke bụ eziokwu bụ na ihe anyị gara n'ụkwụ abụọ ekeghị ya, maka na ebe ndị a bi enweghị ụzọ ụgbọala na-agba na ya. Ya bụ na ebe anyị hapụrụ ụgbọala anyị tere aka, anyị wee jiruzie ụkwụ wee sụchebe ya bụ ije wee bataruzie ebe ha nọ. Ọ bụ ya kpatara na anyị ebughị ihe onyinye anyị, maka na ọ bụghị ha anyị ga-ebu n'isi wee na-aga ije nke anyị gara. Ya ka anyị na-akọwara mama anyị anụnwa, wee na-agwazi ya na anyị fụchaa ha ka ha wee nọrọ ebe a, na ha ga-esozi anyị ndị ahụ siri ike were nachie azụ ebe anyị hapụrụ ụgbọala, ka anyị nwezi ike inye ha obere ihe anyị ji wee bịa. Anyị jụkwara ya aha ya nke ọ gwara anyị. Anyị wee gawazịa na nke onye agbata obi ya ọzọ sokwa na ndị anyị bịara ileta. Ekene na-agara ndị Soba Asụsụ Gị Initiative wepụtara oge were soro wee mee njem nleta nke afọ anụnwa. Anyị na-asị ka Chineke gọzikwa unu mmaji kwuru mmaji. Anyị na ha agazi ka anyị ga-zute onye nke abụọ bikwa na ofu ogbe ahụ. Anyị abatarugo ya bụ nwaanyị ka ọ nọzi n'ọnụ ụzọ be ya were na-eche anyị, maka na agbata obi ya agago gwa ya na anyị na-abịa. Anyị na ya kenere nke ọma. Obi dịkwa ya ụtọ ịhụ anyị. Ọ gaa ozugbo ka ọ chọtara anyị oche. Anyị sị ya mama mba, ya hapụ oche na ọ bụghị nke oche, n'ihe anyị bịara ime ama mgbu oge. Anyị wee malite n'ịkọwara ya ndị anyị bụ. Ka anyị kọwachara ya, anyị jụkwara ya nwa na onwe ya ese, jụkwa ya aha ya, jụkwa ya ka ọnọdụ si wee dịrị ya, gosikwa ya onye kpọ anyị bịa, onye gwara anyị maka ya. Obi dịkwa ya bụ nwaanyị ụtọ ka anyị na ya karịchara. Anyị wee kọwakwara ya ihe anyị kọwara onye nke mbụ, na ije anyị gara wee bata ebe ha bitere ezigbo aka, nke mere na anyị hapụrụ ihe onyinye anyị ji wee bi nete ha n'ụgbọala, wee sịkwa ya na ọ ga-eso anyị ma ọ bụrụ na ahụ siri ya ike, wee nachie ebe anyị hapụrụ ụgbọala ka anyị nwee ike inye ya ihe anyị ji wee bịa. Ọ dị mma, anyị ahapụgo na nke ya wee gawa na nke
onye nke ịtọ. Onye nke anyị batara na be ya bụ onye kpuru isi. Ọ n'ụlọ aja anụnwa ka obi, ọ naghị ahụ ụzọ. Na-ekwusi okwu ike. Ahịa bụ Nkechi Nwodo. Ebe a ka obi ebe anyị chọrọ ya wee bịa maka onye agha na nwanne ya anyị na-eme. Ọ dafụ ụzọ. Ọkwa ya? Ọ kpuru isi. Ọ dafụ ụzọ. Ebe a ka obi. Ọ chọrọ enyemaka. Onye o metụtara n'obi biko n'agbanyeghị na anyị jikwa ihe onyonyo nyere anyị wee bịa mana ọ ga-adịkwa anyị mma na emekweli anya. So anyị bụ ndị sụba asụsụ dị initiative. Otu ka ọ bụ ndị anyị na ha so bịa bụ ndị otu anyị. Ọ ma ọmị anụnwa dị ihe gwara anyị maka gị maka anyị na-ejegharị aja ezite ndị mmadụ enyelụ ha aka. O wee sị anyị biko na ọ nwekwa onye ọma dị ka gị nwa wee tinye afa gị n'ihe anyị ga-eje. Anyị nwa na-abịa abịa afụ ndị ahụ, anyị ga-asị ndị ahụ bịa abịa. Ọ ya ka anyị ji wee chọrọ gị ebe ọ bụla onye ahụ na anyị ga-achọrọ ya wee bata. Ọ ya ka anyị ji wee bịa tata. Ihe anyị bụ ebe anyị hapụrụ moto eteka anyị ebi ihe ya na ị ga-ezizi mmadụ ofu onye n'ime ndị a ga-ebutere ya mgbe anyị ga na-apụzi ka ha wetazie gị ihe onyinye anyị ji wee bịa. Gozikwa gị nwa. Ije ụwa unu anụgonu ya bụ ọmarịcha nwaanyị ka anyị na ya kwuchaziri. Anyị siza ka anyị niile see obere foto maka na nyanwa bụ onye nke kpuru isi ama so nwaanyị wee nachi azụ ebe anyị hapụrụ ụgbọala. Foto anyị kara esi ebe ahụ isizi ka anyị sizie ya na be ya. Unu afụgonu ka anyị si wee na-ajacha eze wee na-akwari ọchị wee na-esepụ ya bụ foto. Anyị sechazịa foto a ugbu a anyị na ndị ahụ dịtụ anyị erezie nachiwezie azụ. N'ezie anyị anachiwego azụ. Anyị anachiwego ka anyị gwuo mmiri asaa na agụ asaa anyị dara wee rute ebe anyị nọ tata. Ya bụ ije abụghị obere ije mana ọ ije a na-eje na-aṅụrị wee na-ekene Chukwu. Anyị na ha sozi wee nachitezi azụ ebe a ka anyị ga-enyezi ha ihe onyinye anyị ji wee bịa. Anyị na-ekenekwa ndị nkwado anyị ọzọ maka na ka ọha na-ewetaghị onwe ya. Chukwu gọzie unu. Anyị nyere ha onyinye agwa ya bụ beans n'olu bekee, ngwa eji esi nri, tomato, mmanụ apapa, nnu bekee ya bụ magi nakwa akpa osikapa wee tụkwasịkwara ha ego ha ga-eji wee zụta ịsha na anụ na ihe ndị ọzọ ha ga-eji wee mekọta ya bụ erimeri. Ọ ya bụ ihe anyị nyere ha. Ofu ihe ahụ ka onye ọbụla n'ime ha nwetara. Ị na-anya fụ na obi bụ ha sọ aṅụrị. Anyị kenere Chukwu. Ọ ihe a bụ ebumnobi anyị ji wee bido atụmatụ a, itinye ọchị n'ihu ndị ụwa na-atụ n'ọnụ, itinye ọchị n'ihu ha. Anyị kenere Chukwu na nke afọ anụnwa gara nke ọma. Obi jupụtara ha n'aṅụrị. Obi jukwara anyị nwa n'onwe anyị n'aṅụrị. Anyị na-ekene mmadụ niile ndị tinyere oke ha iji wee fụ na atụmatụ anụnwa gara nke ọma. Anyị ga-ebunyekwuzi ha nke ọmarịcha nwaanyị ahụ kpuru isi bụ onye agbata obi ha. Ha nwa ga-anatakwa ihe onyinye nke ya wee bugara ya. Eyo ọya ka anyị na-ekwu onye agha na nwanne ya. Ekene dịrị Chukwu. Otu a ka anyị si wee gaa na-agba nke mbụ a, anyị ga-ewetakwara unu ka anyị si wee gaa ebe ndị ọzọ dị iche iche anyị gagasịrị. Anyị ekenekwa ndị niile nyere anyị nkwado, na-ekenekwa ndị otu Sụba Asụsụ Gị Initiative, ndị
kwadokwara ma wepụtakwa onwe ha iso wee gaa njem nleta nke afọ a. Chukwu gọzie unu niile, ya gazie.